Bathing vocabulary. First of all, let's talk about objects or items for bathing before we move on to sentences related to bathing. Okay, so anyị nwere akwa eji ehicha ahụ, ogbo, ncha, mmiri, ụlọ ịsa ahụ. So these are the major items used in bathing. Now let's move on to sentences related to bathing. Gaa saa ahụ. Gaa saa ahụ. Go and bathe. Gaa saa ahụ. Ị saala ahụ. Ị saala ahụ. Have you bathed? Ị saala ahụ. Egbula oge ịsa ahụ. Egbula oge ịsa ahụ. Don't delay taking a bath. Egbula oge ịsa ahụ. Jiri mmiri oyi saa ahụ. Jiri mmiri oyi saa ahụ. Bathe with cold water. Jiri mmiri oyi saa ahụ. Can you mention 5 bathing items in Igbo and try making one sentence with each? Also, how do you say bathe with warm water in Igbo? If you know the answer, kindly leave it in the comments.